Akwụkwọ mbụ nke ndị eze isi nke 13. Ma lee, onye nke Chineke si na Juda bịa n'okwu Jehova ruo Betel, ma Jeroboam na-eguzo n'akụkụ ebe ịchụ aja isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ. O wee kpọọ oku megide ebe ịchụ aja ahụ n'okwu Jehova sị, ebe ịchụ aja, ebe ịchụ aja, otu a ka Jehova sịrị, lee, a ga-amụrụ ụlọ David otu nwa nwoke, Josaya bụ aha ya. Ọ ga-achịkwa n'elu gị ndị nchụaja nke ebe dị elu dị na-esuru ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu gị. Ọkpụ mmadụ ka a ga-esurekwa ọkụ n'elu gị. O nyekwara ihe ịrịba ama n'ụbọchị ahụ sị, nke a bụ ihe ịrịba ama ahụ nke Jehova kwuru, lee, ya ga-agbawa ebe ịchụ aja nke a, wụsịkwa ntụ nke dị n'elu ya. O ruo mgbe eze nụrụ okwu onye nke Chineke ahụ nke ọ kpọrọ megide ebe ịchụ aja n'ime Betel, na Jeroboam siri n'ebe ịchụ aja setịpụ aka ya sị, jidenụ ya aka ya nke ọ setịrị imegide ya wee kpọọ nwụọ. Ọ pụghịkwa iseghachi ya n'ahụ ya. A gbawakwara ebe ịchụ aja ahụ, wee si n'ebe ịchụ aja wụsịa ntụ dịka ihe ịrịba ama si dị nke onye nke Chineke nyere n'okwu Jehova. Eze wee zaa sị, onye nke Chineke, biko chọọ ime ka ihu Jehova bụ Chineke gị dajụọ, gị kpekwa ekpere banyere m ka aka m wee laghachikwute m. Onye nke Chineke ahụ wee chọọ ka ihu Jehova dajụọ, aka eze wee laghachikwuru ya wee dị ka ọ dị na mbụ. Eze wee sị onye nke Chineke ahụ, soro m baa n'ụlọ, gbaa onwe gị ume, m ga-enyekwa gị onyinye. Onye nke Chineke ahụ wee sị eze, ọ bụrụ na ị nye m nkewa ụlọ gị, m gaghị esoro gị baa, m gaghị erikwa nri, m gaghị aṅụkwa ihe mmiri n'ebe a, n'ihi na otu a ka e nyere m n'iwu n'okwu Jehova sị, erila nri, aṅụkwala mmiri, alaghachikwala n'ụzọ i siri jee. O wee laa n'ụzọ ọzọ, ọ laghachikwaghị n'ụzọ o siri bịaruo Betel. Ma otu onye amụma bụ agadi bi na Betel, nwa ya wee bịa kọọrọ ya akụkọ omume niile nke onye nke Chineke mụrụ ụbọchị ahụ na Betel. Okwu niile ọ gwara eze, ha wee kọrọ nna ha akụkọ okwu ahụ. Nna ha wee gwa ha okwu sị, olee nke bụ ụzọ o jere? Ma ụmụ ya ndị ikom ahụwo ụzọ nke onye nke Chineke ahụ jere, bụ onye siri na Juda abịa. O wee sị ụmụ ya, jikwaranụ m ịnyịnya ibu. Ha wee jikwara ịnyịnya ibu, ọ nọkwasị n'elu ya. O wee jee so onye nke Chineke ahụ n'azụ, chọta ya ka ọ na-anọdụ n'okpuru osisi terebint. Ọ sị ya, ọ bụ gị onwe gị bụ onye Chineke ahụ nke si na Juda bịa? Ọ sị, ọ bụ mụ onwe m. Ọ sị ya, soro m jee n'ụlọ rikwa nri. Ọ sị, apụghị m isoro gị laghachi ma ọ bụ isoro gị baa n'ụlọ m. M gaghị esorokwa gị rie nri ma ọ bụ ịṅụ mmiri n'ebe a, n'ihi na okwu ruru m ntị n'okwu Jehova sị, erila nri, aṅụkwala mmiri n'ebe ahụ, alaghachikwala ịla n'ụzọ ahụ i jiri n'ime ya. Ọ sị ya, mụ onwe m bụkwa onye amụma dịka gị. Mmụọ ozi wee gwa m okwu n'okwu Jehova sị, mee ka o soro gị lata n'ụlọ gị ka o wee rie nri ṅụkwa mmiri. Ma ọ gwara ya okwu ụgha. O wee soro ya laghachi rie nri n'ụlọ ya, ṅụkwa mmiri. O ruo mgbe ha abụọ na-anọdụ na-eri ihe na tebụl, n'okwu Jehova ruo onye amụma ahụ ntị, bụ onye mere ka ọ laghachi. Ọ kpọọ onye nke Chineke ahụ oku, bụ onye siri na Juda abịa sị, otu a ka Jehova sịrị, n'ihi na ị nupụwo isi n'okwu ọnụ Jehova, i wee ghara idebe ihe e nyere n'iwu nke Jehova bụ Chineke gị nyere gị n'iwu, i wee laghachi rie nri ṅụọ mmiri n'ebe nke ọ gwara gị okwu sị, erila nri, aṅụkwala mmiri, ozu gị agaghị abịaru ili nna gị ha. O ruo mgbe o risiri nri, mgbe ọ ṅụsịkwara ihe ọṅụṅụ, na o were ịnyịnya ibu jikwara ya, bụ onye amụma ahụ nke o mere ka ọ laghachi. O wee laa, ọdụm wee hụta ya n'ụzọ, mee ka ọ nwụọ. E wee tụpụ ozu ya n'ụzọ. Ịnyịnya ibu ya na-eguzokwa n'akụkụ ya, ọdụm ahụ na-eguzokwa n'akụkụ ozu ahụ. Ma lee, ndị ikom na-agabiga, ha wee hụ ozu ka a tụpụrụ ya n'ụzọ, hụkwa ọdụm ka ọ na-eguzo n'akụkụ ozu ahụ. Ha wee bịa kwuo ya n'obodo nke onye amụma ahụ bụ agadi na-ebi n'ime ya. Onye amụma ahụ nke mere ka o si n'ụzọ laghachi wee nụ ya, ọ sị, onye nke Chineke ahụ ka ọ bụ onye nupụrụ isi n'okwu ọnụ Jehova. Jehova wee were ya nye ọdụm, o wee dọgbuo ya, mee ka ọ nwụọ dịka okwu Jehova si dị nke ọ gwara ya. O wee gwa ụmụ ya okwu sị, jikwaranụ m ịnyịnya ibu. Ha wee jikwa ya. O wee chọta ozu ya ka a tụpụrụ ya n'ụzọ, na ịnyịnya ibu na ọdụm ka ha na-eguzo n'akụkụ ozu ahụ. Ọdụm erighị ozu ahụ, ọ dọgbughịkwa ịnyịnya ibu ahụ. Onye amụma ahụ wee bulie ozu onye nke Chineke ahụ, dọba ya n'elu ịnyịnya ibu ahụ, bughachi ya. Ọ bịaruo obodo onye amụma ahụ bụ agadi, iti aka n'obi na ili ya. Ọ dọba ozu ya n'ili ya. Ha wee tiere ya aka n'obi sị, ewo nwanne m. O ruo mgbe o lisiri ya, na ọ gwara ụmụ ya okwu sị, mgbe m nwụrụ, likwanụ m n'ili nke e liri onye nke Chineke, dọba ọkpụkpọ m n'akụkụ ọkpụkpụ ya, n'ihi na okwu ahụ aghaghị ire
bụ nke ọ kpọrọ oku n'okwu Jehova megide ebe ịchụ àjà nke dị na Betel, megidekwa ụlọ niile nke ebe dị elu nke dị n'obodo niile nke Sameria. Mgbe ihe a gasịrị, Jeroboam esighị n'ụzọ ọjọọ ya laghachi, ma o mekwara ndị nchụàjà nke ebe dị elu ọzọ site n'ọnụọgụgụ niile nke ndị Izrel. Onye ihe ya na-atọ ya ụtọ o mejuo ya aka, o wee ghọọ otu n'ime ndị nchụàjà nke ebe dị elu. Ihe a wee ghọrọ ụlọ Jeroboam mmehie, ọbụla izopụ ya na ikpochapụ ya n'elu ụwa.